Di m sị m ka anyị switchie ka m mebe ife ọ na-eme ka ya gwa mebe ife m na-eme. Anyị mara eji nke ike gwụgwalụ m ike gwụrụ m. Di m na-agwa unu maka ya mụ na ya na-abọ n'obodo oyibo. Anyị mụtara obodo atọ. So mụnwa na-alụ part time, di m na-alụ full time. Ọ sị m nne na di ya adịrọ nga na-atụ ọlụ. Ịma ihe na-aza na mmadụ bụ ezu ike oge ọbụla ọ na-alụ ọlụ. Oge ọbụla ọ na-alụ ọlụ na di ya na-alụ weekend, ọ na-alụ Sunday, ọ na-alụ Monday, ọ na-alụ part time. Oge ọbụla this man na-alụ ọlụ, like always busy. Do you understand? Like na di ya alụgidego ọlụ na fa na-ekwu mgbe fa ga-esi Ibonyi ịghọta maka ọlụ o. Ọ sị bụ nne na fa n'obodo oyibo. So na o nwere etu di esi enyere ya aka atọ. Like this man enwere ike inyere ya aka ime anything like anything. Na idekwa onye anya ojesi bata na ọ ga-adụ week maka na ọ ga-alụsi ọlụlụ overtime. Ọlụsi overtime Saturday ọma nzu ike, Sunday ọma nzu ike. Ọ sị m na sisi ya na di eji wee bụrụ o takeniri out. Di nwere efe. Sunday ijekwa ụka ka mmadụ si eje ụka together. Di na-alụ ọlụ. Oge ọbụla this man na-alụ ọlụ, not the too much. Not the too much. Ya na-alụ part time. Mana onye na-eme ife niile, ma iteke ụmụaka auto, ma iduje ụmụaka ụka, ma isi nri o, ma igbogo, ma igbede. Ọ sị m eduwegodo ndị afọ n'akụkụ sef. Ndị ada efili ka a na-anụ di bikos ịma nweta di eke. Ịma nweta di eke always working. Ịma nkali ezigbo ụka maka na di edu week. Ịma chọọchị with die because ọ na-akwakọ ọlụ. Ọ ga-abata n'ime abalị na ya na die na-elo TV. O nwere ife a na-eme ya na die emegoro maka gịnị? Always working. Ya wee bido wee na complain. Ọ sị bụ na ọ na-take care of the bills. So yes, ọ na-take care of the bills. But nne adị feel married. Nne adị feel married. Na ọ bụrụ ya na nwoke ebiri, ya na nwoke ebi. Na ọtụbịa ime kịta na ya ga-ebugide afọ ibe ebukpo onye je mmụọ nwa sọsị ebe di ya na-alụ ọlụ. Like ugo ọbụla ọ na-alụ ọlụ. This is too much. It's true na ọ na-emeke the money. Ya yọgide gị esi a wepụ weekend ọjụ. Okay, wepụ ofu mbọsị n'ime 7 days ọjụ. Ọ sị m nne ya wee bido wee na complain na ọ dị enye aka, na ọ dị eme nna, na ọ dị eme ibi, ịmagolu dịtị na-atakasị arụ na adọrọ happy. Ya kpọọ ndị befe, gwa ndị befe ịmagolu na-enyegesi nnọọ nsogbu. Ya welu one day ka ya welu that day wee malụ na ya na-anụ di ka ya na ya na-abụ n'ọlụ chịọchị mụọ amụ neta ụmụaka gaa paaki do happy dị eju. Dịtị na wee febi arụ ya wee na complain na magonu na ọ na-afị ya arụ na ya na-edele enyemaka na ya mere nna ya mere ibi olu one day di ya wee kpọọ ya wee sị anya nọ n'ala. Ya nọrọ wee sị ya nne n'afọ na eto nsi arụ ọlụ adọrọ gị mmanya sị na ọ bụrụ na ọ dọrọ ya mma kama na ya need help and then ya need time. Ndị na-eto ụmụaka na-ata anya adọrọ isi. At least once in a while ka mmadụ na-apụ ya nwa. Once in a while ka ya sie nri weta atọ nwa. Once in a while ka ya pụọ sọsọ ya gaa shopping. Once in a while ka ya britie. Ụna m ife dị gwara ya na ọ bụ na ihe niile ya na-eme na ọ na-afụtị asị nsogbu, na ọ na-afụtị asị na ọ dọrọ mma ka fa switchie ka ọ lụba ife ya na-alụ ka alụba ife nyanwa na-alụ. Like ka nyanwa lụba full time ụwa bills wetebe ego, ka nyanwa bụ di elụba part time take care of ụmụaka gbogo ogbede na ya man complain na ọ ga-arala ofu. Ọ sị m nne ihe a ka this man gwara ya. Ya sị ya ọ sị hey, ọ sị m ike kwụrụ ọtọ gwa ya it's not like na ya ma lụnwu full time. Na ya ga-alụnwu full time ma wepụ some days ịghọta na ya. Mana ọdụ unu ka nwoke ọ ga-eteki nwoke arọfụ ụmụaka properly. Na ọ bụrụ na ya hapụ ya na teki beke arọfụ ụmụaka na ya nwere ike ya je sie bata at the end of the day nye endekwa up itekikwe care of ụmụaka. Because na ya mara ka nwoke ga-esi take nwoke arọfụ ụmụaka dia everyday need gbogo ogbede. No nwere ife mother need as a mother to provide for children nwoke ama provide them. O nwelu
ịmagoro all this hug pet ndị otie na-ebelivuru na di ga-emenwe ọ sị anyị a ga-emenwe ọ bụgodo unu emenwe ọ kụzieri ya a ga-agụba akwụkwọ na ya na-eme nna anyị a ga-eme ya sị ya mba na mọda bụ lele mọda na ụmụaka na ide mọda na ndụfa na fada bụ fada na ụmụaka na idili gị na ndụfa they need you. Fa kwesịrị ime onye bụ nnafa ya na nnafa egwu egwu ya na nnafa amụ amụ ya na nnafa akali ụka ọsịmụdị eju si ya isaida na ọra alụ mebe nke a na-eme ka ya nwa mebe nke nyanwa na-eme ọ na ọ chọọ iji aka agbasa this marriage ọ nye nyezinye nsogbu na ya chọrọ ọ na-afụ n'ugo na ụdị Chineke nna ike gwụrụ ebe mụnwa na-aga bụ na ọ dịrọ healthy like generally that is not healthy. Yes, because na onye ọbụla na-alụ ụdị ọlụ bụ ndị ga-abụ just one day ọ naba ma ebinini just one day break it down somewhere just one day like that man asị akọba akụkọ ọ dịrọ healthy. Mmadụ need rest, mmadụ niidele ịchị ọchị, mmadụ niidele time with the family ịghọta na ọ bụgodo igwe egwu ọ bụrụ ịchị ọchị ọ bụrụ ịma njakịrị onwe ike malụ na ụmụ ya malụ ha onwe ike discuss with ụmụ ya like this is ife trauma or something nwere ike cause maybe na di gị I don't know maybe ego ọfunuru or ịmagonu to prove one or two ọ dị too much. Ọ dị too much. Ka anyị wepụgodo ije ozi n'akụkụ, anyị wepụgodo inye aka n'akụkụ, generally as a human being, ọ dị too much. Ihe a na-ewepụtabe n'iru akwa nọgide asị na apụtala ụtụtụ kụgide aka na afọrọ ya for days wee cheki ọ bụrụ na ọ nọ na bed ya na ọnwụgo this is it. Ịma ife ọ ga-abụ anọgide asị gị na ọ bịara ọlụ for few days wee chụbaza ndị friends ya wee cheki ọ bụrụ na olenego n'ụlọ this is it. Mmadụ need break, mmadụ need time, mmadụ need breathe. I'm telling you, fresh air from work nọla na church relax ya muscle ya and bọsọ ọ ga-esekwa ibonge osekesi ọ batakwa ose ibonge n'enyi ọ dịrọ healthy generally ọ dịrọ healthy. So ụmụnne m I need m kunu dey a lot about this I mean health wise wee bịaka tinye na family niile. Ama m na ị na-alụ ọrụ mana ọ bụrụ sọsọ gị bịabara obodo oyibo ọ sị m nne that he takes care of the family back home. I know because I was wondering ebe ego niile na-eje. Ama m na inwe family back home but still ị ga-enyelefe aka mana ọ bụrụ ife niile mba ọ bụrụ ife niile fancha niile bụ sa adult nwee their own family to cater for. Let me tell you ịnọrọ obodo oyibo ị ga-enyekwala ụmụnne gị aka mana ndị iji ụgwọ bụ nne gị na nna gị. That's it. Every other person ijiri ụgwọ ọ ichi inyeli aka kwa ịghọtago imegbu onwe gị na ị na-alụ ọrụ. Imegbu onwe gị na ị na-alụ ọrụ. Your family is there but they are missing you when ha na-afụ gị every day. What sort of life is that? Not healthy at all. You need to cut out time for your children, for your wife, for every other thing ị na-eme. Even for yourself, lalụ ezigbo ụla. Ọsị m nne ha drọshọ na di na alalụ ezigbo ụla. So nne m kwube kwụsibe ike. Kwube kwụsibe ike. Hey mba. Kwube kwụsibe ike because na ofu mbọsị ịkọ akụkọ. Ofu mbọsị ịkọ akụkọ. Ọ bụrụzi inye aka ka a na-ekwuzi maka ya no the way he's going about it. Ọ dịrọ okay. Ọ dịrọ okay. Sọsị ha bụ ihe nwere ike ịgwa gị ụmụnne m tii n'ọnụ n'okwu a because na anyị discuss na the husband ga-afụ this video ịghọta na ike gwụrụ. Ndị be anyị daalụ ka ọ dị n'ụbọchị ọzọ.